asị na Emmanuel Kanu nwanne Nnamdi Kanu na ụmụnne ya ndị nwanyị na-ala ọya ejimakọ na fa jizikwa Nnamdi Kanu akpa ego n'ime ụlọ nga nke dị na Sokoto na fa were aka anụ nwafa ji wee na-aga na Nnamdi Kanu ya apụtakwa ebe ahụ na oya eleka dịka nkịrịnka akwa n'ime ụlọ nga. Hei, bịakwanụ ka unu nụrụ ife lọlọ Nneka kọrọ dịka o si wee je Sokoto ebe Nnamdi Kanu nọ n'ime ụlọ nga wee je visitie ya wee ruo ebe ahụ mpiti mpi wee na-ekwe o wee na-akọwarị na onye nke bụkwa Simon Ekpa na Nnamdi Kanu gwara ya na ọ bụ ya na ya na-alụkọ unu ya abịa ka unu gere ife o kwuru gbasara Simon Ekpa. Lọlọ Nneka wee na-akọwa na ọ jụrụ Nnamdi Kanu kedu ndị nke go na fakwu IPOB ka ENS. Nnamdi Kanu wee sị ya na ndị ọ na-akpọ afa na ụmụ akwụfa na ndị nke ọma bụ ndị a na-akpọ DOS anụnubedum afa nke abụkwa m ịnụ nya bụ afa unu ya abịakwa ka unu gere n'akụkọ ọka nkụ. Hei, nweta ife onyonyo a biko nyere m aka ka ichie ya na-akọwa na ichi ijefu Nnamdi Kanu na Sokoto ụmụnne ya ma ndị nwaanyị ma ndị nwoke ma onye ọkaikpe ya fasi n'ihi enyegodufe ego nya n'ihi enyefe aka azụ bifo ofe wee nye gị ohere ka i wee jefu ya na Sokoto na ọ bụrụ na inyefe aka azụ na o nwekwa ebe iji azụ eje bịakwanụ ka unu gere na ntị m ujukwere ego. Anyị wee fụ maazị obi tọọ maazị ụtọ njọ ya ụfọdụ ajụjụ nsị ya zie m ozi. Ajụjụ m jụrụ ya bụ ọtụtụ ihe na-agbagwoju ndị mmadụ anya na-efegharị n'iru akwụkwọ anyị amara nke bụ nke sokwa agbagwoju m anya. Nke mbụ m jụrụ ya sị ya biko kedu ndị anyị na-eso eso kedu ndị awa m onye IPOB abụọ m onye ESN mana onye ọbụla bụ onye Igbo si na ihe ndị IPOB na-eme ọ nọghọ kwado ma ọ bụ si ya kwado gị basị mụ ọtụtụ ndị kwadoro maka ihe okwu ha na-ekwu gbasara ọnọdụ Igbo bụ eziokwu and sọsọ ihe mma nwere ike ime ewu isonye n'ụzọ m nwere ike na-etinye ọnụ and eto ha ka ọtụtụ ndị Igbo si na-eme. Masị ya biko kedu ndị bụzi ndị otu gị ọ bụ ndị otu Simon Ekpa ka ọ bụ DOS kedu ndị Igbo ga-elegara anya tata? Ọ sị m na ọ DOS na DOS bụ IPOB afro anya tata na onye nwa hiwere DOS ọkwa ya ma bụrụ onye isi DOS. Nsị ya biko ka ezi ihe kpatara iji wee nwee isi DOS oge ị bara na nga ịpụta kwụsị onye a ga na-ege ntị bụ Simon Ekpa ebe ị nwere DOS. Ọ sị m n'oge ya gara ebe anwa ya na nwa amadi ahụ debe ahụ ka onye otu mara okwu ekwu sọsọ ihe ya gwara ya bụ ya kwubu okwu n'igwe okwu were gbasawa okwu na ya nyejikwa ya onye isi ya bụ Simon Ekpa. Maazị Nnamdi Kanu sị na ihe ya gwara Simon Ekpa bụ ebe o nwere olu nkwuwa okwu ya si ya were igwe okwu ọwụ naanị ofu onye na-agbasa ozi n'igwe okwu ndị a ọtụtụ ndị na-agbasa ya nwesị ya ngwa ebe ọ nọ n'ebe ahụ ọ nọ ya were igwe okwu gbasawa okwu na ọ na-amanụ hụ na mgbe ya fụrụ na ọkụ eri ọ bụ ọzọ ihe a na-ekwu ka a na-eme ya gwakwa ndị mmadụ onye sokwara ihe onye a na-ekwu na ọ bụrụ ihe e kwuru ka ọ na-eme. Anụrụ m mgbe ọ sị ya kwube nụkwazie mgbe ọ pụtara sị na ihe a abụghịkwa ihe asị mebe. Mgbe esi ya nke ọ dị mma enwekwe ndị otu dịkwa iche iche kịta na-afakpute nna afụmahịa dịka Avid Rising Sun ọ dịkata ha na-ede akwụkwọ na-ekwu okwu dịzị ka gị na ha ọ na-arụ maka na mị na onye isi ndị Avid ma ọfụmahịa dị mma ogwu ya si ya ka eji ihe ọjịzi dịka akpọchapụziri ndị DOS nwanụ bụ ndị na ọdụ ka ndị otu akwụ ndị isi o mepe ọnụ sị m na ọtụtụ compromise gị wee si oke ya compromise ya ọ bụzi otu gị na-ahụ ga-erepresent ọwụ iche na ọ ga-aka m otu unu batara file na-enwe ka o si dị onye ahazie ha karịa ịwakpụtezi n'etiti na-ekewa ọfụma ọfụma. Ajụkwa m nwanne ya nwoke ajụjụ a njụkwa ya si ya na ụmụnne ya na-emebi ihe na ọmakwa ihe ụmụnne ya na-eme na ụmụnne ya na-emebi ihe na ịmana na okwu bịa ọ na-ede ka kerozin enweghị onye ụjọ ga-ekwepụta kwuo ọ na-ede ọ dịgidede ihe ahụ mgbe ọ ga-ejezi oje pitipiti. Nsị ya na ihe ụmụnne gị ga-eme ga-enutu gị. Nsị ya lee ụwazi ike tata emasị na Igbo anaghị enweghị eze Igbo ọdachi Igbo enyi ha ahụ enwekwa ike ịpụta ụgwọ a na-asị iwu onye isi Igbo gburugburu enwe onye ga-adọkwa gị n'akwa enwe onye ga-akụ gị ihe mana mgbe maka na ya amaghị Igbo nke iwu gburugburu ya ọ mgbe ịkpọzi oku amara ndị ga-aza gị na nwanne na nsị ya na ọnọdụ gị ugbu a na-abụkwa Igbo ọ bụrụ ezinụlọ gị ugbu na ị na-ede ede bụ Igbo na eme ha n'ihe a na-afụtazi ya si ihe ezinụlọ. Nsị ya nna m
ịdịgokwa nnukwu arụ kịta ụmụnne gị ama mbụ ihe dị na gị ịwụzi prọpati ndị Igbo kịta anya ka ị hụrụ eze eri ji hapụga nwoke ahụ adapụ apụ anyhow mụ nwa na ebe a wee very private person na-emere onwe m ihe mana ọ maka gị ka m na-eji hapụga be m na-agbagharị onye ọbụla na-agbagharị ọwụ maka Igbo ị ga-agwa ụmụnne gị ka ha ga-enyere gị aka dịka ụmụnne mana ha nọcha dịka ha nwere ọtọriti olu ikwu okwu na-represent ndị otu gị ha na-agbachapụzi otu a gbachapụ ka ọ bụrụ ha nọ n'isi maka na ịwụ nwanne ha ọ ga-emebiri gị ihe nsị were ụwazi ike mana na-enwegbe m ụwazi ike na-etu etu a dịka nke bụkwa onye otu ya n'ala ebe ọ nọ nsị ya ịma ihe Igbo ji eso gị ọsị m mba nsị ya integrity Igbo kwetere na integrity gị ka kwụ ọtọ na ịgwala anyị na anyị na-anụ olu gị mgbe ị na-eti mkpu akwa ịga na kọt sị na ị gaghị esi ebe a pụta eji gị Biafra anyị nwa nọzikwa n'ezi na-ehu ya aja na-agba mbọ ole anyị nwere ike ịhụ na anyị nyekwere gị aka ka ị weta nyanwụ Biafra ụmụnne gị nọ n'ezi na-agbarawe nke ha ji ga-achụ ego agwa m ya komkom ha ji gị efere ego ebe a efere ego ebe a efere ego ebe a ọ na-apịtakwa aha gị ị ga-agwa ụmụnne gị ha nọcha ha bịa ebe a ha tupu ọnwa ahụ bịa ha nyere gị aka ha ga-enye gị dịka ụmụnne ha ga-apụtago nyere gị aka enidide ha nsị na ọbụkwa sọsọ gị bụ onye Igbo nọ na Sokoto Peace now ụmụnne ha bịaghị atọ ute nwanne gị nwoke ma nwanne gị nwaanyị ahụ na-ekwugharị ihe a na Igbo kwụsị weta ego ugbu a Naijiria kacha ebe a ha ga-enwezi ohere sef mgbe gị ha nwere famili mgbe gị ga-ama na ha nwere commitment mọ ya dọọ nwanne ya nwoke a na-akpọ Emmanuel aka na ntị o ji afa gị ana ego ọ pụtara ihe ekwuru m ya ọ pụta gị mana ọ pụta gị ihe nsị ya na ọ na-ekwu n'okpuru ọ ga-adọta gị maka ndị iro nọ n'akụkụ na-achọ ihe a ga-eweta ndị niile a na-enye ya ego a na-etepụ rekọd ụfọdụ ga na-etepụ ihe a na-etepụ anụ na m ọtụtụ ịmana akwa ịma na otu m nọchi enwere onye na-ada akpọ m in fact enwere ụtụtụ ihe a na-agwa m agwachazie gị were uche ọsị m si eziokwu na nga ha sị gị nekwa mana ọnọdụ ịchọ ka bifo ise ebe a na-apụta na ị ga-aha ndụ nwu ihe chere gị n'ihu ịgwa ha lakpue imewe ọnụ gwa ndị Igbo onye a ga na-eto na onye a ga na-enye ego kwụsị onye ọbụla ịdị na-ewere ego na-enye enyi ahụ ịsọwụ DOS gwa ndị mmadụ ha ka iwe ego ebe ahụ a ga-eji etekkarọfio mgbe ị bịara na nga mbụ anyị ahụkwa ha ụmụnne gị ọkwa ndị otu ga ka Igbo na-eso iji nwee ofe atụ enweghị ihe a na-ezozi iji aha anyị gara nwa onye wetara ego enwere ọtụtụ platfọm akpọbata m a na-atụ ego a na-achọ anyefeta Nnamdị Kanu a na-atụ ego sị mba mkpọ nwanne ya nke n'obodo Igbo sị ya no ị nwere anọkata ugbu a na ofe onye asị ka ere ezi ego kpọrọ ndị mmadụ gafe onye a ndị be anyị na-egwu wayo ugbu a ka ndị na-agba mbọ ị hụrụ ndị be anyị n'obodo oyibo na-egwu kandum ka ndị kpọrọ ahịa ụmụ anyị nwoke obi anyị ndị nọ n'obodo a na-egwu chandum ka ndị kpọrọ ahịa and ị mara na ihe dị na 419 na ha bụ ihe ọbụla ọ dị ka soshal midia ihe ọbụla ị nwere ike iji kreata kọntent gị were krieta so anything nọ ha nwere ike ịkọnvat were ya gwuo wayo ha were ya gwuo Nnamdị Kanu wụ the hottest person nwere ike iji kọpụta mmadụ ego kịta ụnụ ga-apịchi otu ya na-eme onye nọkata make a statement ya asa na-eweta ego a ga-enye ya a ga-asọ na sign weta ego ka asa septe ise ego asịna 1 billion weta ego ka asa bụzi ma lọya ha nke a na-akpọ alọ ejimakọ ihe ha ji eme wa nọkata na-akpọ na-eme ọganaiz this guy nọ na adị nsọ na ha achọghị ka ọ pụta ha achọghị ka ọ pụta onye a nọ na ha jọs na-akwakpọ onye ahụ akpọ onye asị ma politishan asọ onye alekwa ihe a na-eme ebute ego asọ alekwa ya na-eme ebute ego n'aha ya mgbe ekwe nwanne ya nke n'obodo ị hụrụ ihe a ịfatụ ihe a nwere ike ime onye a maka ndị Igbo ihe a na-eji hụ ndị a na-enyesu na ego a na-eche ka ọ pụta ihe ka ndị Igbo gbanyere nwa amadi azụ is finished ihe ka jikwa ihe ahụ na anyị ka na-ekwu mmadụ dị ka eze eri ga ọ nnukwu ihe ka ọ bụ ndị ọchịchị ga-ama n'Igbo uche anyị ka bịa ọ dịka mmadụ pụta ka na-emegharị ahụ ndị niile a na-emegharị ahụ achọpụtazie na ọ dịka ọwụọla ahịa ezinụlọ onye ọbụla alakpọ obi ewu so nke nọ n'obodo ka nna gbe anyị aga ije dọọ nwanne gị nwoke nke na-ebe aka na ntị na nke nwaanyị ọkachasị otu o ji agbakasị ndị mmadụ akparị agwa m ya ma nwanne gị nwaanyị na-akparị ndị mmadụ nke anyị na ya n'ebe a ọ na m bịara ebe a hapụ ihe m na-eme
maka ọdịmma m ezinụlọ m na Igbo ọ bụrụ onye ofere ebe ọ dị aka onye ahụ na-abịa ayị ego ma ọ na-achọ fevọ nke na ụgbọ anya nwe fevọ enwetago gị n'aka anyị na-etinye ndụ anyị so biko wepụpụ ezinụlọ gị ịsọ DOS concentrate ịgwa anyị etinye isi ebe onye tinye ego onye ya ndị a enwetizi ego ahụ enweghị asa gị a ga-ama nwe onye ya ejide n'aka so that onye ọbụla na-agazi esi n'azụ ha maka enye gị ego a apụtakwa ndị Igbo okwu nwanne apụtakwa ndị Igbo okwu ndị Igbo na-ege maka na nwanne ya onye apụtakwa lọya pụtakwa ndị Igbo okwu a na-ege ntị the whole thing ha ji anwụ arịmadị a mana ndị m hụrụ na-eshi ọnwụ na-epushi ndị DOS a kemgbe ihe aji ịbụ na ha nwawo ndị bụ tụtụ mkpu Simon Ekpa ọ dịka ha na ha na-alọg ha nwawo dị IPOB ịma Simon Ekpa o ji igwe okwu na-ekwu okwu nọkọtazie gozi aha mezie gọọmenti so ndị a jichikwa ike mgbe ahụ pụrụ na-ekwu ha blackmailzie ịma ihe ndị mmadụ ji na-ekwu na ha nwa ji na-ekwu na gọọmenti yutu gị ha nwa blackmailzie ha nwawụzi IPOB a na-achụ adịji ha ka egbuzie dịklachi ha wanted IPOB kwuo Simon Ekpa kwuo oge ya kwe na ọta ihe na-eme wee gwasị ya si ya na ihe a eruola ogo mpụta maka ndị ụnụ alụcha n'ọgụ ugbu a na ndị Amerịka na-ekwu a na-akwụ n'ọnụ ndị ala akarịala ga-ade leta sọbmite karịa ụmụ anyị na-anwụ nsị ya maazị ndị mmadụ anwụkwala n'ihe a ọwụ na oge Igbo ọwụ n'ugburu nwa bụla ụlọ nne kacha ga-eji blueprint eme gị n'ụlọ mana mmadụ anwụọna ịnọzikwa at the point of no going back nke ụbọchị ike ka mma o mechara nke ya narị ego ga n'ụlọ lakpuo nke gị wepụtara pụta mmadụ anwụọ ihe ọbụla ndị megide mmadụ anwụọ nne gị na nna gị anwụọ ndị mmadụ nwere ike ịsọ nne gị na nna gị ma ndị ụmụ ha ma ndị ọwụ gị Igbo ọwụ IPOB group mana ọ dị struggle nya anọsi n'etiti mmiri agaghị alawa azụ mana ị ga-akpacha anya na ndị nọ gị n'akụkụ ma iwepụ ha kwụọ otu kwụra gị nsogbu adị o wee wụrụ na onye a wetara ego enye nwanne maazị mgbe ma sana na ego eji eme nke a enweghị ike iselekwa ihe a ga-eme ugbu a na ọnwụ na ihe niile na-aga through that your DOS asa ego ga-akọ ọwashi ha kwara selekwa ihe a ga-eme before ịmara ihe na-eme and ngụnwa na handle na ya so it will be accounted for so ịma ga ịpụtagodi echi emenaz eweta statement of account ịmara ihe mere ego ekwo etiekwela ego na akaụntụ onye ọbụla enyekwala onye ọbụla ego na-awụdụ onye dị otu onye dị otu a ịhụ ihe anyị na-eme akwụrụ and ebe ihe a si na-apụta ahụ n'aka ụmụnne andị maka ihe ego ka ha na ndị otu a ji na-eke ya ekishi ebe nta ebu imo dị na ndị nọ na ọ sị m lekwa ozi o jiri m ya sị m biko na m gwa ndị Igbo na ndị otu ha awụ ndị DOS nke awụ mbụ nke ọ sị ihe ọ gwa m bụ ndị otu ya maazị Nnamdi Kanu maka m jụ ya ele nke na-eme eme ele onye a na-eso eso ọ sị na ndị otu ya awụ DOS ọjọọ m ọkwara m ahụ onye m si ama m ha o ebe nwere mgbe m chọkọta ndị ụdụ ndị IPOB ebe ka ha nọ ama m ịbụ na ememekwa afọ ama m ya sị m na DOS ọzọ sị m owu biko na asị onye Igbo ọbụla chọrọ ide eletie gbara plen enye na onye ọbụla ego bịa letie then ịchọzi arrangement ọchị ị ga-eji ahụ ya nwere ọgwụ ya nwoke nọ dị ya na-ahụ maka ịbịa ahụ ya sọbụ nwoke ahụ nye m nọmba ya eji m nọmba nwoke ahụ m kwuo okwu m ga-apọblish nọmba onye ọsị ịchọ ịbịa ahụ ya na Sokoto ikpe okwu na airport onye ga-ọtọ ị ga-esizi bịa onye ahụ ka ị ga-akpọ aha ya wọ Ndụbụisi nsị that man a fine gentleman otu o si nabata anyị very well organized ndị aka na nwanne nwaanyị chịchị asanya anya enwenye anya bụta nwoke esi ya chịrị kwepụta nwanne nwaanyị ekwepụta ekwepụ ngwa ya si ya gwa nwanne gị nwaanyị ya lawa gwa nwanne nwoke ya lawa Igbo letara gị onye aha ya akpọta ndị ga na-eleta gị so that ihe niile adịsị because ha bụ nwanne gị ha ga na-efeel entitled to some extent so ka m jikwa ochi ahụ ọzọ sị na ndị otu ya bụ ndị DOS one na ihe ya nyere Simon Ekpa ya nwere igwe okwu ziwe ozi and mgbe ọ gbakwa megherie ya gwa ya kwụsị nke anyị nụrụ then ọ sị na ịchọ ịbịa Sokoto ịbịa hụ ya amaghị m ihe m ji ga-eji nọmba abịa ya na onye ị ga-akpọ wụ Ndụbụisi a na-enye Ada Igbo nọmba ya bụ Ndụbụisi ka ọ gụpụta ya ka ọ kpọọ ya na ịchọ ị ga-ahụ maazị Nnamdi Kanu na Sokoto ọnwụ na enwere ijiri ego
chi sponsor were aka gị kpọrọ ndị sponsor gị ahụ gbara ha tiketi kpọrọ ha gaa Sokoto. Akpọla nwanne Nnamdi Kanu ọbụla si anyị na-achị geleta Nnamdi Kanu isi gị itinye ya ego personally na ọ na-agbara nwanne ya mbọ support inye ya, mana ọnwa na-asị gị na enwere ihe a chọrọ ime onye ndu na onye ndu na-aga ụlọ ọgwụ enye ha sini ya no naturally sini ya DOS take care of onye isi ha. That to be organized, otherwise ha monetize go this thing. Eji akpa ego wo deji o tele de eji akpa ego. So I get demand the ka hazie ya hazie so that ka ndị no happy eripute maka o sutu na akụkụ ndị a wings nkwa aka niile a gọvanọ chọ ka ha rara ya akwa onye nke nye ego onye nke chebe asọkọga anya akwa onye nke nye ego onye nke chebe ndị mago ndị Igbo no ha ala na Maazị Nnamdi Kanu no nwanne ya ha na akọtakwa ndị a ga-akọta ọkwe na awata. So ihe a ozi m njikwa hara na-agwa ndị Igbo nwa amadi eliele nne ya lie nna ya ọnọla anya na-ekwulu okwu ma ga-ekewa Naijiria ama mmụ na ịnọtala ya. Ndị Amerịka na-ekwu okwu ugbu a na-recommend ikewa Naijiria as one of the options. Ndị niile na-arụ ọrụ awụ ụmụaka ha gaala fa biko the list onye Igbo ọbụla ga-eme ewu Nnamdi Kanu yọrọ ọsọ nụ bịa letegbe ya ọ yọrọ o mere plea sị m gwa ụmụnne anyị ha bịawa lete m ka ime nụ Sokoto prison ala nsọ na onye nsọ gotere ukwu ebe ahụ Nnamdi Kanu n'ebe ahụ kama ụnụ ga-aga mewe protest biko every weekend maka na weekend ka awụ ị nwere ike ịbanye nga ahụ mgbe ọbụla chọrọ gị weekend ụmụ Igbo meenụ Sokoto correctional prison ala nsọ at least ụnụ kwado Nnamdi ụnụ enye ụlọ onye ọbụla ego ọ bụrụ ụnụ kwadoro ya at least every weekend aga adị 100 galete anyị agwaghị anyị enyeghị ha support mgbe m gwa ya na olileanya dị ya si ya ma na olileanya dị na a ga-enweta ya ọ na-ekwu okwu ịpụta na mkpọrọ dịdị na ehọrị maka ọ sịrị na ya agaghị apụta ebe ahụ ejighị Biafra ma ọ dị nya ọ anyị nwanọkụ n'ebe a na amegbalụ anyị ayụya ọ yọrọ ụmụ Igbo ọsọ onye chi bịa eleti ya na Sokoto prison in need data through anybody. M ga-enye Ada Igbo nọmba enyere m onye ọsọ a ga-akpọ ma achị bịa ahụ ya achị bịa eleta ya and akwụkwọ na-akpọ onye ahụ ọrụkwasọ weta ya ego eji ehazi nke a mba ịma na Maazị Nnamdi Kanu nwoke mara mma okorobịa dị ọcha mana ileta anya mgbe ọ nọ na ndị eze amaghị m ọchagazi red amaghị m otu ọchaga obi juru m n'ụwa na ọ pụtara n'ụdị ya ọcha ya pụta ịma na onye a nwa amụ ọ na-achake achake nya ozugbo ọ batara o buru ụzọ nwa amụ ahụ na lighting up the room ọnọdụ dozie ahụ ọnọdụ ahụ wee mee gịnị nye ma foji maka ụjọ na-atụ m ụbụ kedụ ka ọ ya dị m wee sị ya Maazị iwe na-amazi mma ọ sị m na ndị Sokoto na-eleta m anya so ọ ya wụ afọ ju m n'owu na ọdụ mma and mgbe ahụ ọ nọ na DSS ọ bịa dịka onye na-aya ahụ ịnọ na-acha nwere mana kịta odone dọcha ịma na ọ dịka o nwere eze mkpawa n'akụkụ kịta ka ile ya anya ya zuo nwa okorobịa mara ma gị ịhụ mmanya niile ahụ so nke ahụ godu ihe nyere m ezigbo afọ ojuju then I have to ga-ekenekwa ndị warder Sokoto very friendly ma ndị uwe ojii n'ebe ahụ ịbịa adịkwa ntọ na Hausa ahụ Naijiria adịkwa ntọ na Hausa nọtụ Naijiria maka polisi n'ebe ahụ adịkwa ka polisi ịhụ n'ebe gị na ndị polisi ga na-egwu egwu na-akparịta amụ ọchị jiri chọọ ihe enye gị sị gị were nye gị oche na-eme gị ka iwu mmadụ in fact e nwere ofu onye polisi sị m ọya saachị anụm sị ya ngwa ya ga-amata akwa ka ọ were nọ ịma mgbe a na-egbu n'onwe emetụsị aka enweghị nwaanyị na-ebe m sị ekekwana nwaanyị ga-emetụ m aka ya sị m na ya nwụrụ nwaanyị m sị ya mba na gaa amata akwa anyị mụọ amụ ọsị m ngwa m gawa iru ebe ahụ sị gị nọdụ n'oche ndị wọda ha na-elede mmadụ anya n'ihe a na-eme ka mmadụ a na-elede ya ma ị na-enye ha ego ma ị na-enye ha ego nke a m gara na ọkwa Kuje prison mgbe na-eji nwanne Nnamdi Kanu agbụrụ kawadị mma nwanne edewe n'ọchị ga-ama ihe ị ga-eme ịnọdụ ebe ahụ isi nwe uche ya anyị nweghị sensị ihe ị kwesịrị ime nke na ha ebe ahụ ka ọzọ bifo ihe ọnụ jọọ ha abụghị ochie na ọfụrụ ihe a ga-ebogodo ga-ebo ị ga-anọgodo nke na-adọtụ God na ọwụdị ihe mere ndị na ndị bịa prison emechie prison